Kpakpando ihe ndị Igbo. Ọ dị mma ụmụ Igbo ndị nji eme ọnụ, ndị nji aba mba, ebe ọbụla m nọ ka m na-eji Igbo eme ọnụ. Ọ naghị ara m ahụ ịsụ Igbo ebe ọbụla m nọ. Ọ naghị ara m ahụ iji ndị Igbo eme ọnụ n'ihi na amaara m na Igbo bụ ebe a nọ, ebe Chineke ekechasịrị ihe niile n'obodo Naijiria. Ala Igbo amaka, ụmụ Igbo amaka, ụmụ Igbo na-agba mbọ ebe ọbụla ha nọ. Ya bụ ebe ọbụla ị nọ na-ekiri m ugbu a, nwafọ Igbo, ị nọ na mba Afrịka niile maọbụ n'obodo Naijiria, ma n'ugwu ma na ndịda, ma n'ala Yoruba maọbụ na ugwu Hausa, ebe ọbụla isi na-ele anyị ugbu a, ana m asị ka onye nwe anyị gọzie gị ma nọnyere gị. Ọkọta ikwu na ibe gị na ezinụlọ gị, si ha na oge erugo mgbe Adaeze na ezinụlọ dị iche iche ji anọkọ. Aha m bụ Adaeze dịka m gwara gị. N'ụbọchị taa anyị ga-ewetara unu isiokwu nke gbasara anyị, gbasa ezinụlọ anyị, gbasa ndụ anyị, dịka isiokwu nke na-ekwu sị nwa odibo na nna ya ukwu. Odibo na nna ya ukwu ka anyị ga-ekwu okwu maka ya n'ụbọchị taa. Mana na enwere ajụjụ anyị jụrụ n'izu ụka a nke anyị na-agakwa n'iru na-ajụ. Aga m ebu ụzọ kwuo ya bụ ajụjụ ka ọ ga-abụ ị na-ege emesịa izibatara m ozi gbasara ajụjụ ahụ nke m na-ajụ. Ajụjụ ahụ bụ gịnị? Ajụjụ nke izu ụka nke bụ ọ bụrụ na nwaanyị machaa mma niile ọ mara ma ọ maghị, o nweghị ezigbo agwa maọbụ dịka isi nri maọbụ agwa ọma, ị nwere ike ịlụ ya dịka nwoke? Ị bụrụkwanụ nwaanyị, ọ bụ na nwoke ajọ nje a na-ekwu okwu ya, mana ego na-ekwu okwu, akpa ya na-agwa ya eziokwu, ị nwere ike ịlụ ya dịka di? Ka ahụ bụ ajụjụ dịrị anyị n'ụbọchị taa. Zibatara m ozi n'akara nke ị na-ahụ n'igwe onyonyo gị. Akpọla akpọ, mana ị mara na ị chọrọ ịgbasa ozi maọbụ ka mụ na gị karịa na ihe dị mkpa nke ga-eme ka igirigi na-aga ọfụma, biko kpọọ m n'akara ahụ nke ị na-ahụ na igwe onyonyo gị, maọbụ zibatara m ozi n'email nke ị na-ahụ na igwe onyonyo gị, nke ahụ abụrụ ya. Dịka anyị kwuru, isiokwu anyị n'ụbọchị taa bụ gịnị? Nwa odibo na nna ya ukwu. Anyị kpọọ okwu odibo, ndị ụfọdụ na-eche na nwa ịkpọ n'ụlọ ka ọ na-enyere gị aka maọbụ na-ekuru gị nwa. Ka ahụ bụ naanị ofu ụzọ n'ime ya, mana ọ bụghị naanị ya ka anyị ga-ekwu okwu ya n'ụbọchị taa. Nwa ịkpọ n'ụlọ na-enyere gị aka dịka obere nwa bụ ofu. Onye na-elekọtara gị ahịa gị, nke gị na ya kpara sị ọnụ afọ ole na ole dị otu a na ị ga-edu ya, ka ahụ bụ ofu odibo nke ị nwere. N'ụlọ ọrụ gị ebe ị na-arụ ọrụ dịka ode akwụkwọ gị maọbụ ndị niile ị nabatara n'ụlọ ọrụ na-akwụ ha ụgwọ ka ha na-enyere gị aka ka ahịa gị maọbụ ụlọ ọrụ gị na-aga ọfụma. Ndị ahụ niile bụkwa ndị nọ n'okpuru gị, ha bụ ndị odibo gị, gị nwa bụ onye nwe ha. Ihe niile a na-arụpụta bụ maka gị. Ihe niile a na-eme ọ gaa ọfụma, ọ daa ada n'isi gị ka ọ kụrụ, gị nwa bụ nna ha ukwu. Anyị ga-ele anya otu isi gị nwa bụ nna ukwu na odibo, otu unu si emekọ mụ na-eme ọfụma, ka onye ọbụla mara ka ọ ga-esi wee so ibe ya, ka a na-eme ka ihe niile na-aga ọfụma. Ụzọ ọzọ enwekwara odibo bụ ihe dịka abịa n'ezinụlọ, enwere ndị toro eto, ndị anyị na-akpọ nani, bụ ndị toro eto mana n'otu ụzọ maọbụ nke ọzọ ha chọrọ ịrụ ọrụ ilekọta ezinụlọ. O nwere ike chi hụ n'ụtụtụ ha bịa zaara gị ụlọ, gara gị ahịa, siere gị nri, lekọta ụlọ gị, lekọta ụmụaka. Ihe dịkwa ka na mgbede ha laruo ụlọ ha jee letatakwa ezinụlọ nke ha. Ka ahụ bụkwa ndị ọzọ, mpaghara ọzọ nke bụ odibo, ngalaba ọzọ nke bụ odibo. Biko ihe ndị a ka anyị ga-eleba anya n'ụbọchị taa. Ka anyị jee gbara ya na egwu. Ọ bụrụ na anyị gbasịa egwu a batazịa, anyị akọọ maka odibo na nna ya ukwu. Ka anyị gbaa na egwu a.
dị mma, ọ bụ oge igirigi kpọmkwem ka Adaeze na-ewetara gị ka anyị nọ n'elu ya. Dịka anyị kwuru, ọ bụrụ na ọ bụ ugbu a ka ị na-esonyere anyị na-ekwu okwu gbasara odibo na nna okwu. E nwere ezigbo odibo ndị bụ ndị nke na-eme ha na-enye aka hụ na ihe a na-eme eme na-aga ọfụma. Ọ bụrụ na ụlọ ilekọta ụmụaka ha gbaa mbọ hụ na ụmụaka ahụ ha na-elekọta ha ọfụma, ihe niile nne ha ukwu maọbụ nna ha ukwu ziri ha na-eme ya ọfụma. Ha na-agba mbọ ịhụ na udo dị n'ezinụlọ. Ha na-agba mbọ dịka ndị nke na-azụ ahịa ịhụ na ahịa nna ha ukwu maọbụ nne ha ukwu elekọtara ya ọfụma. Ọ bụrụ ihe na-eto eto, ọ naghị ada ada, ha anaghị eri ego nne ha ukwu maọbụ nna ha ukwu. Ha na-agba mbọ n'ihi na ha maara Chineke, ha nwere umeala, ịhụnanya dị ha n'obi. Ihe ha chọrọ bụ ọganiru n'ihi na ha maara na ha rụchaa ọrụ dị otu a, na mgbe na-adịghị anya ha ga-ebidokwa riwe uru ihe nke ha rụrụ. Ụdị ndị a bụ ndị ghọtara na ihe mkpụrụ ọbụla nke mmadụ kụrụ ka ọ ga-eri, ka aha bụrụ ezigbo odibo. Odibo hụrụ nna ya ukwu n'anya, odibo na-elekọta ezinụlọ nke ọma, ma ọ bụ n'ebe ọ na-arụ ọrụ ma ọ bụ n'ebe ọ na-azụ ahịa, ka aha bụrụ ndị nke maara Chineke, ndị nke nwere obi umeala, ndị nke nwere amamihe. Ihe niile bụ ebumnobi ha bụ otu a ga-eme ka ihe na-aga ọfụma. Ka ahụ bụ odibo nke dị mma. Ọ bụrụzie odibo ka nne ya ukwu, o nwere ike ịpụọ mewe nke ka ya mma, izie ya ozi ọ gaghị eme ihe ị chọrọ otu o si chọọ. Ọ bụrụ n'ụlọ ọrụ, ọ bụrụ onye ga-eme ka nna ya ukwu daa site n'isi otu ụzọ maọbụ nke ọzọ kwatuo ya, o nwere ike ha bido yiwe ọyị maọbụ na ọ chọọ ka ihe a na-eme na-aga aga n'ezinụlọ ahụ. Ọ bụrụ onye nwere mmụọ ọjọọ dị iche iche, nke ahụ abụrụ ya ndị nke ahụ bụ odibo nke na-adịchaghị mma, ndị nke na-amaghị Chineke, n'ihi na ọ bụ amaghị Chineke na-ebute ihe ndị a niile. Ebe ọ bụla ekwensu nọ, amaara m na ị gaa na-eche na ihe ọma bụ ihe ga na-anọ n'ime, n'ihi na ekwensu na-eje wuo ụlọ biri ebiri n'ime mmadụ. Kedu ụdị odibo nke ị kpọtara be gị? Tupu anyị agachaa n'iru kwuchaa ihe niile ndị a, ọ bụrụ na anyị mechaa kpatịa nkata niile, amaara m na ị ga-achọpụta nye onwe gị ọfụma wee chọpụta ụdị odibo nke ị nwere n'ụlọ ọrụ gị. Kwalite mmemme ndị Igbo, omenala, ejije, egwu, azụmahịa, ndọrọ ndọrọ ọchịchị, egwuregwu, asụsụ Igbo na ihe niile eji mara ndị Igbo. So na Igbo Infinity TV ka ị ga-enweta kpakpando. A na-afụ anyị na Naịjirịa niile. Kpọọ anyị na kpakpando, ihe ndị Igbo.